ọma, ufe ndị Igbo abịawa ọzọ. Anyị abịawa ọzọ. Ihe isi akụkọ nke a bụ Usukurukpum. Ihe akụkọ nke a mere n'obodo a na-akpọ Usukurukpum. Ị chọrọ ịma obodo wụ Usukurukpum? Ngwa ka anyị gaa n'iru. Usukurukpum bụ obodo dị n'ebe dị anya. Ọ bụrụ na gị amalite n'obodo anyị na-eje Usukurukpum, ị ga-agafe oke osimiri Atlantic tupu gị ruo obodo a. Onye soro ụgbọ mmiri na-eje ebe ahụ ga-anọ ọnwa 3 ma ọ bụ karịa tupu ya agaruo. N'oge a, ọ bụrụ na ije eburu gị ruo obodo nke a, ị gaghị alọghachi ọzọ. Ị ghọọla onye furu efu. Ọtụtụ ihe na-eme n'obodo nke a bụ ihe na-ekwesịghị ekwesị. Anyị na-ajụ ajụjụ sị, ọ dị ihe anya hụrụ gba ọbara? N'ezie, ụfọdụ ihe na-eme na Usukurukpum nwere ike ime ka anya gbaa ọbara. Ọ bụ ezie na anyị na-eche na ewere otu obodo nke bụ Usukurukpum, ma nke a abụghị eziokwu. Usukurukpum bụ naanị aha jikọtara ọtụtụ obodo ndị bekee ndị ji ụmụ anyị emerụ ohu. Ụfọdụ obodo ndị bekee ndị so na ajọ omume nke a bụ Britain, America, Portugal ma ọ bụ Potokri, France na obodo Europe ndị ọzọ dị iche iche. Ndị bekee na-ahapụ obodo ha banye ụgbọ mmiri bịarute obodo anyị. Mgbe ha na-abịa, ha na-adị mbụ kwado dịka ndị na-eje ịlụ agha. Ha na-ebu egbe, mma agha na ngwa ọgụ dị iche iche. Nkwado nke a bụ ka ha nwee ike merie nsogbu ọbụla ha ga-ezute n'obodo anyị. N'akụkụ nke ọzọ, ụfọdụ ha na-ewetakwa ihe onyinye dịka enyo, mmanya ọkụ brandy, gin ma ọ bụ rum. Ndị ọzọ na-ewetakwa akwa mgbochi. Ihe onyinye ndị a bụ ihe ha ga-eji zụrụ ụtọ ma ọ bụ enyi. Ọ dị otu ihe kachasị ndị Usukurukpum mkpa mgbe ha na-akwado ibi obodo anyị. Ya bụ na ha chọrọ iweta ndị mmadụ ha ji emerụ ohu. Ha mara na ọ bụ ihe na-ekweghị omume na ha ga-eji ndị obodo ha mee ohu. N'ihi ya, ha na-achọ ndị mmadụ ndị obodo anyị ha ga-etinye n'ọnọdụ ọjọọ nke a. Ha bịaruo, ha na-ebu ụzọ nye ndị obodo anyị ihe onyinye, ime ka a gasị na ha bịara n'udo ma ọ bụ na ha bịara dịka ndị enyi. Ma ọ bụrụ na ha enwetaghị ihe ha chọrọ site n'inye onyinye, ha ga-echigharị, wepụta ngwa agha ha, malite imegide, ịkpagbu na ịmanye ndị be anyị ka ha mee ihe ọbụla ha chọrọ. Ihe ha chọrọ abụrụ iweta ndị okorobịa na agbọghọbịa ha ga-eburu laa Usukurukpum were mere ndị ohu. Nke a na-ebute ịlụ ọgụ ma ọ bụ agha n'etiti ndị obodo anyị na ndị bekee. Ma ụfọdụ ndị obodo anyị ghọtara na ha nwere ike ime udo n'etiti ha na ndị bekee ma ọ bụrụ na ha enye nwa bekee ihe ọ chọrọ. Ndị dị otu a malitere inwude ndị obodo anyị, na-eresi ha ndị bekee. Ụdị ndị a na-achịkọrọ erefukwa n'ụzọ dị otu a bụ ndị mebiri iwu obodo, ndị mere ihe nsọ ala ma ọ bụ ndị merụrụ ala. Ụfọdụ bụ ndị adọtara n'agha, ma ọnụọgụgụ ndị dị otu a eresịrị ndị bekee anaghị ezu ọnụọgụgụ ndị bekee chọrọ. N'ihi ya, ndị bekee n'onwe ha na-eji egbe na ngwa agha ndị ọzọ na-atọrọ ndị mmadụ n'ike. Ha na-enyekwa ụfọdụ ndị obodo anyị egbe na mma agha ka ha baa ime obodo, tọrọ ndị mmadụ ndị na-emebighị iwu ọbụla, bulatara ha. Otu a ka ndị bekee si mee ka ịtọ mmadụ mụbaa n'obodo anyị. Ndị niile ndị bekee wetara site n'ịtọ mmadụ ma ọ bụ ndị ha zụtara azụta ka ha na-adọkpụrụ jee ebe ha were ụlọ nche ewusiri ike. Ebe a ka ha ga-atụ ha nga, kpọchie ha, na-echekwa ha nche ruo mgbe ha kwadoro ịlaghachi obodo ha. Ọ bụrụ na oge ezuo, ndị bekee ga-achịrị ndị a niile nọ na nga tinye n'ụgbọ mmiri, malite njem ịlaghachi obodo ha. Ọnọdụ ha na-enye ndị a nọ na nga na-ajọ njọ nke ukwuu. A na-etinye ọtụtụ mmadụ n'ohere kwesịrị mmadụ ole na ole. Oge ụfọdụ, a na-etinye mmadụ 10 n'ebe kwesịrị ịnabata mmadụ 4. N'ụzọ dị otu a, ụgbọ mmiri ndị a na-ejupụta na mmadụ. Enweghị onye ga-esetịpụ aka ya ghara imetụ ibe ya aka. Ije mposi ma ọ bụ ịnyụ mamịrị na-abụrụ ha nnukwu ọrụ. Ọtụtụ na-agbọpụta ihe niile dị ha n'afọ
oge ọbụla ewere ebili mmiri. N'ihi ọnọdụ dị otu a, ọtụtụ ha na-ada ọrịa, ọtụtụ na-anwụkwa. Onye nwụọ eburu ya tụnye na mmiri. Tupu ha aga ruo Usukurukpum, ihe dịka mmadụ 4 n'ime 10 ga-anwụ. Aga ruo Usukurukpum, ndị bekee ga-achịrị mmadụ ndị a ha si n'obodo anyị bute jee n'ahịa. Ebe a ka a ga-ere ha dịka a na-ere ewu na ọkụkọ. Ndị ọgaranya were ala ubi buru ibu na-abịa ka ha zụrụ ndị ha ji eme ohu. Ndị ohu niile ga-anọ n'ahịrị ebe eji ụdọ igwe maọbụ chen kedo ha n'osisi. Ndị ahịa bịa, ha ga-ebu ụzọ petụcha ndị ohu aka. Ụfọdụ na-emepe ọnụ ha ịma ma ha were eze ure maọbụ na eze ha ọ dị ọcha. Ndị ọzọ ga-enyocha ntutu isi ha na-achọ ịmata ma egwu ọ dị na ya. Otu a ka ndị na-achọ ohu si ahọrọ nke dị ha mma tupu ha akwụ ụgwọ wee chịkọrọ ndị ohu ha laa. Ịbụ ohu bụ ọnọdụ ọjọọ jọgburu onwe ya. Onye ohu ga-eme ihe ọbụla onye nwe ya chọrọ ka o mee mgbe ọbụla ọ si ya mee ya. Ọ ga-eje ozi niile eziri ya, rụọ ọrụ ike niile a sị ya rụọ ma ọ chọrọ ma ọ chọghị. Anaghị akwụ ndị a ụgwọ ọrụ ọbụla. Naanị ihe nketa ha bụ nri ha ga-eri wee dị ndụ ife onye nwe ha ofufe. Ọ bụrụ na ohu amụta nwa, nwa ahụ ga-abụ nke onye nwe ya. Onye nwe ohu nwere ike ịnapụ ohu nwa ya mgbe ọbụla ọ chọrọ. Onye nwe ohu nwere ike irefu nwa ahụ n'agbanyeghị ọchịchọ nne na nna ya. Ụmụntakịrị dị otu a anaghị eje ụlọ mmụta ma ọ bụ ụlọ akwụkwọ ọbụla, kama ha na-amalite na nwata na-arụ ọrụ dịka ohu. Ndị ohu n'Usukurukpum na-akpọ onye nwe ha masa ma ọ bụrụ nwoke. Ọ bụrụ na ọ bụ nwaanyị, ha na-akpọ ya madam. Ụfọdụ ndị ohu na-arụ ọrụ ugbo. Ndị dị otu a na-asụcha ala ubi, kọọ ala ubi ebe a na-adọ sugarcane ma ọ bụ ebe a ga-akụ mkpụrụ osisi ogho. Ọrụ ndị a bụ ọrụ ike nke ndị bekee na-achọghị eru n'onwe ha. Nke ọzọ abụrụ na ndị ohu na-amalite ọrụ ha n'isi ụtụtụ, oge ụfọdụ n'elekere 6 nke ụtụtụ. Ha ga-anọgidekwa n'ọrụ ruo elekere 7 nke mgbede. Ebe a ka anyị ga-akwụsị n'agba nke a. Ama m na mpetele azụ a ntụbiri gị atọgbuola onwe ya. Biko sọbskraịbụ, like ya, kọmentị ya na zisara anyị vidiyo anya ka ndị ọzọ sorokwa gị letụkwana ya.